Confirm. La we. Mbana kwa igwe. Onye mara ihe ọbụla ọ ga-abụricha ya tọrọ ka ụgbọala mmanụ gwụrụ na ya ọ ga-akara ya mma na ọ jụrụ ya ajụ n'ihi na kama ị ga-eriju afọ wee dachi ụzọ ọ kara gị mma na iburu ọnụ wee dị ndụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwanne anyị nwoke ewerela ihe ọṅụṅụ wee ghasaa ụbụrụ ya. N'ihe onyonyo nke anyị hụrụ o gosiri ebe a na-enye ya bụ nwa amadi garị ka a mara ma ọ ga-enwetatụ onwe ya. Mgbe ndị hụrụ ya ebe ọ na-akwụgharị dịka atụrụ na-enweghị onye nche jụrụ ya ihe ọ ṅụrụ, o kwuru sị na ya ṅụrụ mkpụrụ mmiri ma mechakwa were ego ufu bụ anwụrụ ike wee chọọ ya mma. A sịla na Solex sị kama lede onyonyo ya. Na biko aga m emekwa vidio ọzọ na-asị unu onye ma onye a ọ sị na afọ ya bụ mmeso ọmụmụ na ọ maghị afọ ya na ọmakwa onye obodo ọ bụ. Esi na gịnị ka ili? Mkpụrụ mmiri na mkpụrụ mmiri na gịnị? Mkpụrụ mmiri na Igbo ise the boy ka kofuru biko na street m ka m bata na this boy soro ide moto m bata m wee sị mba ka mma amụ ndị a bidogo ka ha si ebido biko ọ bụ onye mafe esi ya bịa kpọrọ nwanne ya onye mafe esi abịa kpọrọ nwanne ya biko onye fụ vidio ya shi aba vidio na ọkpụnọ ka ọ nọ ọkpụnọ ka ọ nọ ọkpụnọ ọka ka ọ nọ biko onye mara ofe esi ọkpụnọ ọkọchị ka ọ nọ onye mara ofe esi abịa kpọrọ nwanne ya biko ọgide ọdụ mmiri adawa. Esi na onye ebe ka ị bụ onye agwụnye agwụla elu egbe bụ onye ebe akwa na-anọ ebe nkwu ọhịa ọ bụ na akwa na ebe nkwu ka akwa na-anọ ebe nkwu ka ebe ọ na-anọ na nwere iwe nweta onwe ọ kara ga-ebuli na nwere gị onye enweta onwe nwa gara ka nweta onwe gị nwa gara onwe gị na ọ ya bịa alụ sugar no ya Confirm. La we. Mbana kwa igwe. Na believe it. No, you want it does ebute why. Jesus. Confirm. Na gịnị ka? Akwa ịhụla ya bụ ihe onyonyo. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ụmụnna anyị bụ ndị na-enweta onwe ha n'ụdị ọnọdụ a abụghị ihe ha chọrọ na ndụ ha. Mana ọ bụ ihe a na-akpọ nrakọ ọgbọ ma ọ bụkwanụ ajọ enyi bụ nke ndị bekee kpọrọ peer pressure bụ ihe na-edubakarị ha n'ụdị ọnọdụ dị otu a. O wee bụrụ ihe ga-adị anyị oke mkpa na ị ga-enyere anyị aka tụsa ihe onyonyo a ka ọtụtụ ụmụnna anyị bụ ndị dowere ụkwụ ịba makwanụ inweta onwe ha n'ụdị ọnọdụ dị otu a echi ka ha hụ ya bụ ihe onyonyo maka ha werekwanụ mụta ihe marakwanụ na ụzọ ha na-eso abụghị ezigbo ụzọ. Daalụkwa gị onye na-eso ya bụrụ anyị esonye ekenekwa gị onye asị gị jidekwanụ ka iji onye si ya jide ka o ji mara na nke o ji dị mma ka taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị ekelekwa gị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram gị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya na ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu nwe na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanyere maka na-atụsi ihe onyonyo a na-atụsara m ihe onyonyo a ka ọ kụziere ụmụnne anyị ihe. Daalụkwanụ ndị nke m gbado n'anya udo dịrị unu.